No, Nando, Mama, Nando, Anna Baroles is well. Afam choka ngobi. Kana mema almasta bo na mbia Ime Ego wine. Agmoya ma ego na Nando. Sada ni Ime Ego wine na Ubarunisioye Nando. Tata. So no nya wakaino. I is very happy. Okay, mbo musangole. Ni musangole na chita mo. Oya bo ko so waka obuna ngole wanya chiku develop na mbo. Na mo achita na oya kem today. Yeah, for the first time for there. I'm here go that day. So all my years now, I have one on the club. So say before the why, but then the catch why they count. And the why I got to school. So the after that day, I will not miss on the right day. But as in Mariati. So what's now here for his moment? So since I could change what they want. So from there, money was here. So yeah, never na December time. So from there, that day, first time money have. So from there, I don't know why I don't know come. Why I'm the interested never like why do what power. So now I can't not that. I catch two men on because a bundle, my weekend, not my weekend catch. Because of Ego, you better even do it. Because of Budo, I can open we don't have it. And then what is it? We don't need for Naya. I got Miru advertising. I have yet to catch two men.
No, Nando, Mama, you and Nando, Anna Barolia is well. afọ m Chuka Nwobi nke na-eme ebe alụmasị taa bụ na m bịara ime ego nwaanyị. Abụ m onye ama ego na Nando, si abịa n'ime ego nwaanyị na Ubarunisioye Nando tata, so na onye ka anyị nọ. Adị very happy oge mbụ musa anwụrị na achịta m onye bụ ọkpọ so nwoke ọbụla nwere nwaanyị Chukwu debere ife na mbụ, so na mụ achịtara onye nke m today. Yeah, for the first time I'm for there. I'm here for that day. So all my years now, I have why on the club. So say before the why but then the catch why the cow. And the why I got to school. So the after that day, I will not done this in the right day. But as in so what's now here for his mom? So since I could change what they want. So from there money I was here. So yeah, never na December time. So from there that day first time money have. So I from Yabona why on the club. Was nam the interest never I went to work power. So now you can not that. Because of bundle, because of the ego, you better even watch it. Because of Budo, I can only we don't have it. And then what is it? We don't need for Naya. I got Miru advertising. I have yet to catch you, madam. Ime Ego Onyedika Oraekwu. Ime Ego. I'm excited. All the caring. Just that? If I say I should say it is much. Many things. And
He's caring, loving, and he's understanding. Well, he's a man I wish for my next life. I pray for prosperity, progress, and I also pray for peace, because if there's no peace, we cannot live together as husband and wife. What you? Na mebe nwanya ana agbagwa nwa mụta obido ma ụtọ ego mekpere n'isi ya ihe ọma ya emelie ya dịnye na di ya mma mụọ nwoke mụọ nwanyị Elda Samuel Afokansi agaghị nwanyị ka a na-ebu mmanya ele m n'isi ya bụ ebe ọ na-eje bụ ije ọma, ije udo. Anyị na-ayọ na anyị na-adị eji a na-ebi n'ịhụnanya. Ọ ji amụ izu oke mụ izuzu oyi. Enwere ibe ya akụkọ n'ebe a nọ bụ ọya na ọnwa elu elu. Ọ ga-atọ nwoke ụmụ zụọ ụmụfa atụgharịkwa n'ebe nka ya bụ ekpele m isi ya. Ọgwụgwọ achụtụ egwu ka nwe na-emele ego nwe ụbọchị na ọdịrị na mma ma mgbe anyị na-eje njem ebe ebe ebutere anyị banyere ihe otifu na ihe na-adị mma na-adị mma narị ihe na-ese bụ iwe ọma oge megide egwutakịrị na di ya ọ na-emela ike oge na mma ọ na-emele ike ọ na-emela anyị n'oge aka ndị kwa kekpe ka kekpawa afọ aka ndị ekene m ebe na mamala ngworo anyị kenere gị onye na-ekene bụ High Chief Ọkpọka na Nando Ọkpọka 1 to 10 ọbata ife adị na Nando National Treasurer NDU Nando General and Chairman Isioye Home and Abroad onye nwa ka ị na-ekene ebe na-eme ebe a n'ụbọchị taa na my senior brother Oraekwu shoot na ọdụdụ nwa ya nwaanyị na nke na-eme ege n'ụbọchị nke taa ọ bụla ibe obi anwụle edudela anyị na mmadụ mbịa sị na nnụ nwa ga-adịrị izu na-agba ya dị mma mmadụ ji wee chọrọ ya bịa nụọ ya so n'ụbọchị taa ka emere egi na be ya n'obi ya n'isi oye so ma anyị na onye ọbụla bịara ebe a dị happy n'ụbọchị nke taa buto na ezigbo ife ka a na-eme ekpere mmiri isi ya bụ na Chineke nna ya eji ogologo ndụ na arụ isi ike chọba mma nye bụ ego oyibo nkwuo na a ya amụ izuzu eke mụ izuzu oyo kwuo na ije ọga anyị nwoke bịa ya bụ ije mmiri na ọma bụ ije nkụ na onye regretro famili ọ batara mara ejina na okwu otu zọtụ ebe a na Chineke nna ya ebles ya na nwunye ya ngozi bụkwuru ngozi n'afọ Jizọs Kraịst bụ onye nwe anyị ya mara ngworo anyị na-ekene gị n'aka ọlụ gị na ọlụ gị dị mma ejikwa m ofele a wee na-ekene mmadụ niile bịara ebe a ndị niile lụrụ arụ ụka bịara ebe a wee kwuo nu ya ụkwụba ji bịa na nkewa ya eji na ya aka mma onye ọbụla bụ moto bịa ebe a na-ana moto ya ezo ịbụa onye ọbụla ji ọkpa bịa ebe a na-alụ ọgbawa moto ogologo ndụ arụ isi ike ego oyibo onye bụ ekpere nna ekpere n'afa Chukwu okike abịa m Aha m bụ Teresa Ekene. Na ebe a bụ na ndị ama egbene bịara ka adụli nwaanyị anyị wa nọdụ n'olili ebele m n'aba Jizọs Kraịst na ọja ama ezuzu eke na izuzu oyi na vaya enwe arụ ike vaya enwe ego vaya eji wee zụ mmụba rụkwala azụcha mmụba azụ ọla
They don't look up an anya.